Ndiba na ya da lita na uguta. Ndiba na ya da lita na ni. Anya da lita na ni sandiba. Ito na bi Anthonia.
Chama beaucoup de fois de rôle. Chama, we don't want to hear that logo. I am about to speak. Yeah, but some people have to be fast because of church. The Anthonia estate. We meet up. What is enough? It's okay. Dia bro, so puta de koga puta. Traiga pelo Olha na chama nós. De ba ani ye mo ma chishi. Ani ye mo ma chishi o. Ma chishi. Ono potana no guma. Ono kushi kwa no guma. Because a minute then for 2 days. Ono kushi 1 minute then ono patala. Okay. Onje meja ku the Okay. Ani ba me. Ani ya gboru ma chishi. So much in sugar. On the alarm now.
Oh no alarm. Yeah. Oh no alarm. Oh no alarm. Camera ni fere men. Yeah, oh no alarm higher now. Yeah. Oh no alarm. Camera ni fere now.
ndị be anyị anyị abata n'ọmachi isi ọ bịa dị mana ogbowo kana bụ ogbe ya kana bụ ogbe ahịa bịaruo na ogbe ụzọ amụra n'ọmachi isi kana bụ ogbe ahịa isi village afa m bụ eze mgbada n'ụmụachi isi ife na bụ adani nnukwu adani mama fada tata bụ ụbọchị nnukwu ụbọchị and e butere ife na bụ ibe ụzọ amụrụ anya anyị jọkwa chukwu tata ka ụbọchị tata dị mma ka ọ na n'udo maka na ọ bịara n'udo ọ ya nọkwa n'udo ihe niile ka a na-aresi n'aha Jizọs Kraịst onye nwe anyị ndị be anyị abịara ya n'ụmụachi isi ife na-abụ ụzọ amụrụ kpọmkwem anyị na-ama mmadụ ibe anyị azụ dị mma azụ nga ka ọ bụ nnukwu ada ndị be anyị apụmana from ụmụachi isi anyị shishi ya anyị kwụsị n'oguma anyị shi oguma ya kwụsịkwa n'umude okay. Give her the sheet. Ndị be anyị ji ogumado
Oguma kani ejije. Anyị si n'ụmụachi isi pụtama na-ejezu Oguma. We are heading to Oguma village. We are coming out from Omachisi village, Ubucha. And the man is not about Miss Road. The man I have your Oguma village. And the man I hear you are Oguma. If I have Oguma village. Chairman, Bayaba. Hey.
anyị esi n'oguma na-apụta anyị ejemezi ụmụdei anyị chicha nga ọ bụ nwa bụ ibe duwa anyị chicha ụzọ n'ụlọ anyị ejemezi ụzọ anyị ala ya steeti
Andi bana nyaba bana tulipudo. Nepada awuchala. Nepada ma apomro fada. Abatana. Nepada abatana. Hello, 1, 2. That is the body of our beloved wife, Mommy Nwakocha. Ezinne Anthonia Nwakocha and Abata. That is how it's supposed to be. We should not cry so much. Ezinne Anthonia Nwakocha Okrorie. Anthonia Abata. And the family of Nwakocha and Okrorie for doing it necessary. If on a home my girl. The scripture, the Bible recorded for us 70 years, and Mama exceeded 1 year. The Bible recorded 70 years and Mama got 71 years. That is 1 year extra of age. Just had the fact now, and God will also remember your cancer. So sorry. Now, Kenande, Nwakocha, how much is you sorry? How much is you? They are the owner. My dear, Governor. And we produce, Mama produce you a reverend father. She produced a reverend father. What is your mom? And for you to be crying as one highly unfortunate. Was surprised by it.
Ne pada batade mono. Because Bible will 70 years and Mama is the family of Nwakocha and Okrorie, well-wishers and the humanly unnecessary production. Now, who are the baby? When I was born, I knew likewise, Inside. Patience. When Yanyani, Umani, a year, have lost. As you know, I don't want that. Because I want to cut out those sheep, I want to perform them. I want to perform them. If I didn't, I'm a medic. But all the same, and I'm about to do who Leo, when you photo, the shika, Naya. The shika is an anubu. Another Mario to go by your friend so that he had enough people in the name. But if you are looking at the mother, I'll buy your friend. Then you will cause an arrow in your and the mother looking. Makoy, you can't abu the mother never traditional marriage, Nanya. No, ya or I should be will come a teacher when I shoe. Anyone who has a rego, Napo. Anyone who has a rego, you didn't know. Every general guy I go to a fool. So you and the mother looking. I am your way. And then to see people while you're going so that you need it. I am here as the MC of the occasion. I have welcomed the body of our beloved mother, Ezinne Anthonia Nwakocha, Okrorie. She is now lying in state. Soon,
And Popangai Ejena Fools because service, church service was 11 o'clock as I was told. Openande Dozidozu Buperozu Mechawu Manikanamala. I don't know why. So? Standing too high. See whether you can make amendment. Or if you're amendments. It's not okay.